ụmụnne m ụmụ ihe nchọrọ igosi unu ebe a ka ị wee na-afụ ihe dị iche leki dị na be anyị na leki dị n'ọnda countries. Ịma na ọ ya mpụta ebe a na m agwa gị n'ụwa emuvuo na forward mana anyị ka nọ backward. Look at this place now. Let me show you something. Here are lake. This is a lake. Like every other lake in Nigeria today. Do you understand me? In lake, I can put that only if I gather. In Iota. If I like every other lake open in Igbo, every part of Anibai. Do you now understand? Now the difference between lake and buy today. The lake in every other country, man can on Asia, man can on Obodo, you go that in the Asian country. And also that superstition have, even though some of them come near me with a belief system. But most of them are go that no government called an case solve their problem. You want to go? All governments get create enable environment for you to have job, for you to go to school, for you to be protected. Do you understand me? More money upon all government in a. Now the reason in go see here na if na na lake na if eji emezi with tourism. O nwere ese nwaanyị ifuru ebe a. Ihe a bụ lake ka na gosi go. Ihe a bụ lake. Like every other lake ọ bụla na afọ na buy today. Like every other lake na afọ na buy today. Ị na lake akịta na afọ that no nwere gada abalị ya. O nwere mmụọ na ebe akịta ya adọpụta mmadụ tinye n'ime mmiri a. He got that in if I practice na buy with superstition and illusion and diffusion. He have been now put ever. Do you understand me? But all God they hard for you to understand even me. More ne can get million will on to mando. Mandes and why and I got normally man on even Miriaketa now. Casey Nigeria and Igbo, Wejo Budo Igbo, Wejo Natali Gego. Such thing they may exist. If he jack or if I know because of again, then can cause superstition and illusion. Look at it, you just look at it. Make only imagine a lake village Ghana, government we are ever or chaya we core tree around it. Do you understand me? Only a military center. You then go no and generate in a village. Now a village. Your mama no get one all on a village. But I know like this, you never get million will color out for superstition. As a why I saw by the road, you go take Gonata. Obodo oyibo ahụ eze nwaanyị asọbali na-eje kedu ife mere na eze nwaanyị asọbali edoziri village gị ka ịlapụ ije obodo oyibo. Some of us na-eje obodo oyibo kwe iru ebe aha ya atọ anya ya achọzi ịnata ịghọtago ịkpata ego akpata nata be anyị gbabọsọ insecurity gbabọsọ ndị kidnapper. Look at ife na-eme na Edo steeti today nke Edo wuzikwa nọ steady ka a na-anapụ people. But what they are niile nọ na Edo State cannot chase ndị na-anapụ ndị mmadụ away from that Edo State. Do you understand? But you know if we are a comment section na akọgheri all the day tinye nọ na Edo State cannot chase ndị na-anapụ ndị Edo away. Look at if na Africa na-abụ kedu ife na-afụ ebe. Then every day, if we have mmadụ eburu mgbịrịmgba kpọrọ ndị okorobịa be anyị kwụrụ akụ mmiri ebe mkpụ ma nkata kpọrọ ụmụ uwe m ọkụkọ na-agwa gị na nwere ife nọ na mmiri ga-eje obodo oyibo buteteli gị ego. Uto kedu onye ka na-akọrọ gị akụkọ a na this 24th century na-ege ya ntị ebupụta moto na-egosi gị gwa gị na eze nwaanyị asọbalị mere ha jigo moto. Cubana chief priest kedu eze nwaanyị mere ojigo moto. Obi Cubana, Peter Obi ha Ekuru Bishop Okonkwo kedu eze nwaanyị mere ndị afa ji wee gote moto. Poko bros nkọ
Look at the ka ndị obodo si were enwere onwe fa nwere because their holidays come is fast approaching. Ịma na fa na-agụ nru na New Year. Etu anyị nwasị bụ ndị Igbo supposed isi wee na-agụ. Mana unfortunately, anyị ka nọ na Nigeria. Mụ na gị na-abụ sef amakwuru mgbe anyị na-end ihe mgbe ihe anyị na-end na mgbe anyị na-aba aha ọfụ. Anyị amara ife a niile because ndị ọha na eze ndị Igbo amara m ife fa na-arụ. Ịghọtago because of how it's supposed to promote our tradition and the culture. But they don't do all these things. Today na mụ na gị na-aba amala mgbe Igbo ihe kalenda na-end mgbe Igbo New Year ga-abata anyị amara ya ife ji ọkụ anyị amara ya mgbe a na-agụ alọ so many of us don't know all these things. Mana mmadụ ya apụtala onye akụkọ mma n'akụkụ mmiri na-agwa gị na o nwere ihe nọ na mmiri akịta ihe a bụ the same lake afọ ya na-afụ na village go because mmiri bụ ofu all over the world. Mmiri ọbụla ịfụ na village gị nwere ebe o si wee bịa village gị. Ịghọtago River Niger nwere mmiri ya na ya na-agbabara agbata obi. Kedu afịa River Benue nwere mmiri ya na ya na-agbabara agbata obi. Ịghọtago Agụrụ Lake nwere mmiri ya na ya na-agbabara agbata obi. O nwere mmiri si na river wee na-abata data Agụrụ Lake ị na-afụ. Ịghọtago Nike Lake the same thing. River ọbụla ị na-afụ bụ side water wave ndị kedu afịa river na-abata ndị pụtụ mpụta ebe a na-akọwara gị show me nwa na eze nwaanyị kịta anọ na-akụ mmiri akịta akụ mgbịrịmgba ihe a bụ leki ahụ ị na-afụ na village gị na him be this one. Leki ọbụla ị fụrụ na village gị nwere rivers bụ na-akị ya dị ihe a. Do you understand? Pụtụ mpụta na-ekwu ya efu ebe ha ya na conversation na-asị oh you don't know how spiritual. Gwa m enye eze nwaanyị a na-aganye biskit n'uyo m na-akụ mmiri ebe a. Show me ihe a bụrụ eki ifu na ife eji ebe a wee mekịta authority center ma ndị ọcha na-abịa ebe a. Ana m agwa gị look around you. Ihe nna anwụmụ nna agwa gị ana m egosi gị if you like jee na-ege eze nwaanyị sọbara gị ntị jebe mmiri enwe ilo ntị ọ na-agwa gị na eze nwaanyị ga-ekele unu ego one after the other. Eze nwaanyị ga-eme gị ka ije obodo oyibo bute ego nata. The same eze nwaanyị nwere power but eze nwaanyị nwere power to develop your own village ka ị lapụ ị na-agbapụzi na ama nna gị. A na-agwa gị na elotọfụ ndị Igbo nọ n'obodo oyibo today na amafe echiena. Kedu maka ụmụ anyị mụrụ amụda? Kedu maka ụmụ anyị mụrụ amụ n'obodo oyibo? Kedu maka ụmụ ndị Igbo mụrụ amụ n'obodo oyibo? A lot of them anya ha anata nwaanyị Igbo because of again insecurity, no steady electricity, no Gaddafi running water. Do you understand? No Gaddafi have no good job, nothing. If I need to mention if government need to provide, but so when government provide like basic need of life, if that no na color superstition, similar selo, onya just na atogo ngwele. Even na June, generally king na buy na. Generally king na Igbo today. Because that abụlafia nkwa ọbụlafia oye bụlafia eke ma ọ bụlafia afia ọbụla a na-azụ taa ilu oketa na ị ga-afụ ebe a na-akụ mgbịrịmgba akpọrọ unu eze nwaanyị kpọje ebe a na dibịa ịkpọje ebe a ịkwụrụ ụgwọ ọ na-alụlụ gị ọrụ ka igwe zụba ahịa ọfụma a na-alụlụ gị ọrụ ka igwe gbaa moto a na-alụlụ gị ọrụ ka igwe nụọ nwaanyị a na-alụlụ gị ọrụ ka igwe nụta di a na-alụlụ gị ọrụ kọneshọn a na-alụlụ gị ọrụ ka igwe nwee di. Look around you. I'm showing this thing for you to wake up. Onwere ife nọ na mmiri a ga-aba gị ọngala lai onwere ife ọbụla mami wọta inu na-aka akịa nọ na mmiri a kịta ọ na-akụ mmiri ka m kwụ wee na-ekwu ife a. Onwere ndị mama nọ na mmiri a ga-enye gị prosperity as far as na gọọmenti mụ na gị na-abụ fail to do what they need to do. Nwanne mụ na gị na-abụ ga na-anwụ ịkpata ego today kịta a na-ịgbaba ọsọ insecurity ma ngị ma eze nwaanyị gị o etu a mmiri enwere ụlọ na mmiri enwere ike travel sọsọ ya na gbaa loodu kịta si South East chebe Abuja Inugu try ya ihe nna agwa gị pure truth etu Gaddafi mmiri enwere ụlọ na with somebody ọ na-agwa gị okwu kịta mmiri enwere can never baa night bus now si ya n'Igbo kịta na-agbagobu ugwu Hausa Inugu try ya mana kedu onye nwere power to secure nkịta na ka ịgba night bus si ya n'Igbo debe ugwu Hausa which have to fear of unknown government.
then because of na mụ na gị na-abụ nọ na condition bụ that na government failed you and I, do you now understand? Government failed you and I, apụtalụ a na-agbazi gị na ọ nwere mmụọ mmụọ ya ga-enye gị nchekwa. Mana ịfụ na aka ndị mmadụ si aga n'akụkụ mmiri a na nekwa obere nwa ọ na-atụ egwu kịta maka omedanye na mmiri, ọ na-atụ egwu na o nwere ife nọ na mmiri a because of gịnị the way esi wee train fa na mmiri a kịta anyị na-afụ bụ nature no among us. Mana ndị nọ na belief system na religion bịazi mee attach na o nwere ife nọ na mmiri a kịta na-asọbụ problem. That is why etu ị na-azụ onye Igbo na ịlahụ ụra tete because of ihe brain gị rekọd gasịrị onwe ka isi dị na-agharị ya na mgbadike ụkwụrụ ịnyụọ na ị na-alahụ ụra itete echi ile because of na ị nọ na belief system ịgbakwube mmiri enwe ilo iru ebe ahụ agwa gị na a ga-alụrụ gị ọrụ na ịnwere nwaanyị mmiri na iji wee nwee dị mmiri na o ji wee nwe onye nwa nọ na mmiri mere gị na ịnụlọ dị na o ji nwe onye nwa nọ na mmiri mere gị na ịnụbara nwaanyị a na-akọfusiri gị jargon. Mmiri a kịta na o nwere mgbe a na-abịa na mmiri achụ aja bụtụ gọọmenti apụtago transform everything nye obodo five needed nyefa basic need of life, steady electricity, running water, good transportation system, good hospital system, good educational system. Now advertise their own tradition and the culture to attract foreigners to come and see what they have. Mmiri a kịta na is all about history. Like ndị ọcha fa na-akpa abịa ebe a kịta ihe a na-abịa ebe a apụta agbafa the history of mmiri a. Do you understand me? The existence of this mmiri etu a kịta ọ ga-abụ bụ na village mụ na gị na-abụ na security dị ebe ahụ na gọọmenti na-emefe supposed ime na etu ịnọ kịta na ya na-atụ mmadụ ibe gị ibu na onwere group of people ga-anọ n'ime ọfịa n'ibugharị egbe na-achụpụsị ndị mmadụ jiri ụdị hụrụ ọha obodo chụọ onye ọbụla. Ịpụtazie na-ajụ onwe m ebe ọ bụ na e nwere supernatural power dị ebe a kedu ife mere ndị niile na-ebelieve kwere na ya ji agba ọsọ ma fa n'ụlọ egbe go to Edo State today akwasị na ebe a ka ndị Wuchisa Wizard bi kedu ife onye ọbụla ji agbafusi kịta na because of gịnị ndị na-anapụ ndị mmadụ ọ dị dey iti niile ma agbara niile n'ebe ha na-agwa gị nwere power kedu ife mere ndị mmadụ ji agba ọsọ kedu ife mere na nke ejibere agbara wee chụba ndị niile bu egbe kịta na-anapụ ibe nna o nwere kịta nke mfo very dark man post a sị na a na-eme protest onye amị gbaa mmadụ ebe ọ na-eme na civilized country ị na-afụ amị na street gị nwa n'obodo oyibo nọ na China nọ na any Asian country nọ na any European country ifunugo onye amị bụ egbe kwuru n'ụzọ. Then when we tell you the truth ịnọrọ na-akọfusi akụkọ mbọsị ị ga-afụ ife a na-akpọ bụrụ gọọmenti ka ị ga-abụ ndị anụmanụ na-akpọ ga-eje na mmiri asọ. I'm telling you, onwere ife nọ na mmiri ya azọgo onwelo. Like m ga-apụta na-agwa gị ihe a kịta the same lake afọ ị na-afụ na village gị mana ife dị iche kịta ebe a kịta na gọọmenti bịara ebe a na rụọ mmiri anụmanụ a rụọ ya clean mmiri a niile na-clean gidere to the extent that na fenidele ife onye ọbụla na-abịa ebe a kịta na-esi na ị nwere ife sacrifice ma o nwere ife nwa na ị na-achọ imene. Do you understand me? They don't need all these things because if I have nature, ga-abịa ịnọrọ a n'ebe a, you meditate, think. Do you not understand? Mana ngwa gị agịta na ise m you don't know how spiritual things work. You don't know how spiritual things work. Keep on doing maybe the spirituality, but sorry, but reality ga-enweta gị. Nwanne m mbọtị reality ga-aja abụ gị ị ga-aghọta na dị na kacha bujidi ya unu na-eje na mmiri ị na-achụ aja ị na-eje na mmiri achụ aja. Just keep looking. If I have the ambience of the lake ị na-afịa na the sea onwere onye na-eche maka ọgba nje na ọgba mmiri n'ebe a onwere onye na-eche maka ewere ụjọ akụnye gị mkpụrụ ụjọ n'ime ị na-agba ọsọ
oge onwere ife oge sọpozụrụ ị na-agba ọsọ ị na-agba ọsọ oge sọpozụrụ ị na-agba ọsọ gwa m mbọsị steeti gị ga-adị ya look at it. My brother na-ajụ kedu country dị ya ihe a bụ Hanoi, capital of Vietnam. You understand me? Mana ejikwere ndị be anyị ọrụ onwekwa ọrụ dị n'obodo ahụ. Anyị nwa nọ n'obodo ahụ nwa bụ just business ka ị ga na-achọ ihe abanye na business ọ bụla ịma anyị. Mana onye na-ebunatazi na be anyị nke trusted bụ somebody ya na help girl. You now understand? Just look around you. Fam, ifo ihe agịda na-abụ onye agịda abụrụ onye obodo a. That lake ahụ ịfụrụ dị na vileji gị gọọmenti kpatị ya kịta aka wee transfọmụọ ya clean ya ịfụ na ọ ga-adị ka this place na ịbatara na mmiri na-esi yara na-aba anụ ebe a na-akụ mgbịrịmgba you get ya na anụ ebe a na-amụnyalụ nwunye uyom ọkụ gọọmenti godo n'aka ịstọpụ ihe a kịta ịfụrụchara nwa mgbafọ mee ife ịfụrụchara nwa mgbafọ mee I wish sef na chara nwa mgbafọ ga-abụkụrụ up chụọ onye ọbụla bụ eze nwaanyị na ndị native doctor na-akwụgara n'akụ mmiri ọbụla ihe ahụ na-aka ọ na-enwere freedom of worship. Mmiri bụ public place na-ehugharị na-aba na mmiri dịgasị iche iche ị sọpozuru ije ebe a na-epuru utugharị mmiri ha. I'm telling you, government knows that na religion is a personal thing, spiritual practice is a personal thing. So ị chọọ practice ye nọrọ na be gị like unu ụka niile nọ n'obodo a kịta a na-eme Corpus Christi nya Christ the King ị yala afọ ndị Katọlik ka na-agagharị na street ebe ha na-eme that Corpus Christi n'ime their church. Yes, organ practice ebe a practice bịa na that location afọ don't you take it outside bịa na disturb ga na ndị mmadụ. Do you understand? My brother, o nwere ndị na-abịa obodo na-azụ akwa na-azụ hair o dependịrị ihe onye ji wee maka ya bịa ịma biznes ma China ma obodo a o dependịrị iji maka ya eje ịghọtago nka nwee ndị be anyị na-azụ no Vietnam hair, Vietnam clothes, Vietnam shoe ịma mostins unu na-afụ na Europe ma America ma ndị be Eliza obodo a na-amanufacture so many of them especially akpụkpọ ụkwụ akwa na hair na ịghọtago na o nwekwara ndị be anyị ndị ọzọ gasịkwa nọkwa obodo o nwere ndị na-eme ife street mana ọ bụrụ ya ka m pụta na-akọwara gị ebe a ịghọtago na so ihe m na-ekwu ebe anụ maka ịghọta dat na mụ na gị na-abụ Kano very very far ịghọtago lapụ ife spiritual nwaanyị na-akọ akụkọ ya nwanne m o nwere spiritual onye ọbụla na-agwa gị na spiritual na-akọtụ physical just lying to you. Na-agwa gị the truth ndị Igbo sịra na onye njenje ka onye isi awụ ihe wee mara. Do you understand? This is why ọ ya mpụtara ana m ajụ ndị be anyị unu ga-abụ unu nọcha na be anyị pụọ obodo oyibo ịchọọ ịnụ nwaanyị ị yara echebe echiche na nwunye gị nwere ike ịbụ ọgba nje. Do you understand me? Onye nata be anyị ka ihe ebido ịkọ rekọd aka. Do you understand what I'm saying? Ị na-aghọta? Udo dịrị gị nwaanyị m Benard Ọkpara. Ị ghọtara na? Mana ịpụta na be anyị na-agba ịpụta na mmiri be anyị ịpụta dosu achọ ka ngosi gị. Hello, how are you? How are you? Okay. Đây, sẽ xin kiểu anh. Okay. Đứng bên này. Okay. Thank you. Yeah. Đây. Okay. Thank you so much. Yeah. Okay. Ị na-aghọta ife m na-ekwu na gọọmenti ebe anyị kịta na-akpata ihe dị ka n'ike leki aka ịghọtago River Niger aka Agụlụ leki aka Njaba leki wee gwọchachaa ya like this then nwee ndị ga-ama history of n'ike leki Agụlụ leki Njaba leki ga-abụ omegolu tourism batara ebe a pụtara na-akọwara ha the history of mmiri afọ and ife mmiri ahụ stand for. Do you understand me?
but ihe m na-akọwalị gị ebe a ka ịghọta na onwere ife nọ na leki bụ unu ga-eme gị ka ije obodo oyibo. Nwanne ọ bụrụ dachi na visa gị ma dọkụmentị va na-ana gị na iwetara ya complete, anya na-enye gị visa. If you like fast than kingdom come. If you like chụba aja niile jee gbuo ma efi niile tụnye na mmiri, nwere ife ga-emere gị. Ịghọta gị akwa ifo ka ndị mmadụ si agagharị ebe a. Just showing you for gị nwa wake up ma ọ bụkwa na oge ekwe. If you like keep mumu dey go. Na a na-agba gị na o nwere eze nwaanyị nọ na mmiri ejiri moto a na-emere gị advertisement dị na-azị gị nwa bụ onye Igbo sọpozuru inwe ọgụgụ isi jubere onwe gị poko bụrọsụ. Kedu onye bụ eze kedu eze nwaanyị na-elele ya afịa niile ọ na-eproduce? Cubana chief priest Joey Zaza, Obi Cubana, and so many other people. Mà tôi đi chơi với đẹp không? Đẹp chưa? Cái này luôn ạ. Cái này được không? Tôi cho con Xuân một tấm nha. Đây, ok. Cho con Xuân một tấm cho tôi. Sai. Inside hả? Ok. Biết lại trúng đề rồi. Để cảm ơn nhiều nha. Cảm ơn. Dạ. Ị na-aghọta na ife a na-ekwu? So ọsọ jee ka na-egefe ntị, a na-asa gị ụchụ. Nekwa akwa ọkụkọ na-ekeghị iche na onye eze Jizọs bụ Kedafia a na-esili men ha na-esili ya. Men niile afọ a na-esili ya up to today onwekwe nke mụ na gị na-abọfulo. Onye eze Kedafia bụ ekeghị ichi bụ ọ na-agwọ ọgwụ 4 days ọgwụ ele. Ihe niile ahụ adọkọkwa kịta akwa gọọmenti jie. Nwanne m bọsiliariti ga-akpata gị aka. Bọsiliariti ga-akpata gị aka ka ọ ga-efo gị n'anya, especially that reality hit ye gị. Ọ bụrụ na ihe finance ga-asọlve ka anya gị ga-clear. Do you understand me? Bọsiliariti a na-agwa gị okwu ya ebe a ma mata ya asị ma so many of us na-agwa gị maka ya today ga-enweta gị that day ka ị ga-aghọta dat na abalị dị egwu. A na-agwa gị na o nwere onye nọ na mmiri ga-eje obodo oyibo a na-esho ogụgụ moto. Gwa m ife dị iche mmiri enwilo na ndị pastọ until unu agwa m. And ọ bụrụ that ị na-criticize ndị pastọ na ndị reverend fathers and ndị Christian wee na-asọpọtụ mmiri enwilo, ịbụ confirm otere na me dey tell you o nwere hypocrite dị ka gị. Gwa m ife dị iche. A na-agwa gị na o nwere onye nọ na mmiri ga-enye gị prosperity. Pastọs na-agwa gị na Jizọs ga-enye gị prosperity. Gwa m ife dị iche. Kedafia bụ Kedafa nwoke ma akwa ọkụkọ na-agwa gị dat na oke ite na-enye prosperity. Kedu ife dị iche? Onye ọbụla nwere market ọ na-esel. Mmiri enwere ọ na-esel market of Okene na eze nwaanyị sọbarị. Eze nwaanyị sọbarị ga-eji obodo oyibo bute ego nata, mana eze nwaanyị sọbarị enye nwere onye sekuriti. Eze nwaanyị sọbarị edozi nwere vileji gị. Eze nwaanyị sọbarị bunye gị ego a kịta na ịgbabakwa ọsọ insekuriti. Dị na mpụta na-akọwara gị sị gị dat na ka imepe anya gị mara dat na your destiny is in your hand. Ị na-akọfusi akụkụ destiny gị nọ n'aka gị ka ọ dị nwunye. I'm telling you, until you wake you up, start fighting like others. Ị na-aghọta ife m na-agwa gị na ife? Start fighting like others. Nigeria abụọ ọkpọ ka a na-akụ ebe ahụ. Maka chika na-agwa gị Nigeria abụọ ọkpọ ka a na-akụ dị. Nwere ihe ọzọ, ihe a bụ survival of the fittest. So ife a na-eme na Nigeria. Ị na-aghọta? Survival of the fittest. Survival of the fittest. So ife a na-eme na Nigeria. Ọ bụ na ha na-egosi moto. O nwere ife ọzọ
Just a kid. Hello. Hi there. Go đây không? Có tên Không sao. Buy ticket ở đâu? này. Ở đây, ở đây. Bài đi, từ đầu là trích ra, bài đi, từ đầu ra. Từ đầu đúng không? Số hiện nào ta? Io check it if no ticket ka m na-achọ ịba. If I buy ticket, then they will not let me go inside there to go and show me people around. So, I'm with Banyo. Come on, you know. And I got now. So, ticket I gave for long go So, if I go see if I need never one them keep wake you up, oh. Nke ọ bụla ị na-eme gbasibere onwe gị mbọ ike. O nwere ife dị ka na o nwere onye nwa nọ spirit nọ anywhere na-solve any physical problem. M na-agwa gị dị nri nyo ya mpụta ebe a na m agwa gị ife gbasara spirituality afa na nke akụkọ ya na ya bụ anọgo m n'ime ife a for so many years. Participate kwuo na ya na for the game ndị a na-agba. Do you understand? For the game ndị a na-agba. For the game ndị a na-agba. For the game these people na-abịa. Na ife na-enye ndị anụmanụ advantage fa ji were survive ife a. Do you know the reason? Because of gịnị na gọọmenti mụ na gị na-abụ ghasara aghasa. Maka chika m na-agwa gị nwanne m. Gọọmenti guys tisasị. Look at another man's lake. Ke atọn ọ bụrụ tourist center. Mana lake niile nọ na by today. The tourist center dị ebe a bụ na a na-anwụgharị uyom. Na-akụ mgbịrịmgba. Na-agwa gị dat na o nwere onye nọ na mmiri akịta disi lake ị na-afụ bụkwa the same lake akịta nọ na bunu mana ebe anụnwa nwere different name fa na-akpụ ya and ị bịa na nke bunu ahụ o nwekwara afụ na-akpụ ya because of the ancient people bụ ụzọ wee discover there. Do you now understand now? Then mmadụ pụtazi o na-etekizi advantage of gịnị failed leadership wee na-agwa gị na o nwere ife nọ na mmiri akịta ga-abụ ịbịa chụọ aja na ya then ịbịa weta uyom tinye na ya inwere prosperity. Do you understand? Take picture. Do you understand now? Achọrọ m ihe a kịta na ịma mbe ama m na mbe mmiri dị ife a ama m na ị na-afụ ya na-enye n'ime mmiri ahụ. Let me know if I can zoom this. Na mbe n'ime mmiri ahụ pụtara na-eri ụlọ ọrụ. Ọ bụrụ ma ndị ọcha bịachara ebe anyị a na-agwa gị na o nwere eze nwaanyị sọbalị nọ na mmiri dị akpanyere prosperity. Mba ka akpọchara eje na eze nwaanyị sọbalị akwa gị na Dangote amabago aka. Gị na ibe eto na ba ama n'aka nụ. Ata eze na ugbo gị na ya na-aba agharigo. Dala. Mba gị na ata eze na igbo bụ agharigo. Gị na Owele Lochasi Okorocha agwa gị na ya na-aba agharigo n'ego. Dị nzuzu. Zuzu penny. Akpọghị je na eze nwaanyị sọbalị. Ka akpọghị je na ya na nkịta na gị na ịbụrụgo the richest man na Nigeria after 1 year or 5 years. N'okpukperechi ha ebe a. Kwe na afịa ifu na ọ nọkwa ka tourist center. Ebukaba si ekpe ekpere nga. Ọ bụ ife na-amụ the insect. Finish. Na-aghọta. I am an agwa unu nke bụ eziokwu. If you like, listen. If you like, no problem. Agwara m gị jee n'ọma mbara agụle. Ya jee n'ọma mbara agụle ije na Nike Lake ije na Agụrụ Lake
ije na every rake ọ bụla ị na-afụ na-enwe ebe a. Ana m achụ ukwu kịta na o nwere ife nọ na mmiri a ga-adọkpụrụ m. Ị na-afịa mana go around every rake niile nọ n'ala Igbo today ị ga-afụ na ọnwụ uyom na ebe ahụ ịpụta na-akpa efu ebe a chụchara aja everywhere pịtọsịa pịtọcha jide mmiri be anyị na ịpụrụ utugharị ya in the name of na a na-agwa gị na o nwere ife nọ na mmiri na-asọvụ problem. But gọọmenti of Nigeria ga-adị mmiri n'ife ahụ na-eme. Nke nwa Mgbafọ gbanyere unu akwa obere nke nwa Mgbafọ bịa gbanye ọ gbanyere ya onye ọbụla jiri nwanyị respect ya onwe ya ozugbo ozugbo just gọọmenti just gbanye obere fim then pawa ahụ nọ na mmiri ahụ achụ akwa nwa Mgbafọ. Do you understand na? Then mpụta ebe a na-agwa gị okwu ị na-akọchu. Look around you ifu that na ndị obodo a kịta apụtala a na-advertise mmiri a na-akọ the history about this lake na-attract foreign tourists na-abata their country na-generate money. Now before mbata na mmiri a kịta agba m tiketi. I bought ticket. Look at the ticket here. Let me show you in case you ghọta ife m na-ekwu. Before mbata na mmiri a kịta na agba m tiketi. Need the ticket here. See, this is the ticket. This is the ticket. Before now, allow one member. Then the country issued this visa for these people, but foreigners here below Noboda. They generate money. The company here take it around about their history, about their tourist center, religious tourist center. They generate money. The boss that will take them around generate money. This thing creates more jobs. Do you now understand? Create more jobs for their citizens. Do you understand? One boss government of Nigeria or any state government in Igbo by today got this serious so that Napage end insecurity. It's not a rocket science. Man, the problem on a buy now in the Anachi are they serious. So some of them will walk into the government in a benefit and that insecurity in one way or the other. Monagana by Adaju, Kedebe security vote money naga. Fanny in Bezum, the governors. We don't ask such questions. In our Bagalana community solve all of the problem. In our Bagalena be one dibia nzu asolve a problem, can solve all of the problem. We don't ask the basic necessary question. Monagana Boni they ask. We don't ask it. Could only be Minister of Education na by you don't know. Can you go on your senator generative for constituency? You don't know. Can you make a representative? You don't know. Can you make with a budget and again free prepare the meter? You don't know. All these things in Emaro Makia and I jump from one ministry to the other, from one native doctor to the other. Castle of Vologo problem. Emmanuel Bokebo. And I go see moto. N'eze nwanyị mere mmadụ ogote moto so second hand moto ka eze nwanyị nwere ike ime ka ị nweta. Kedu ife eze nwanyị ga-emeri gị today kịta na ka ibu the chess man challenge Elon Musk such thing adịrọ. It means that na eze nwanyị don't have any power to give you wealth. Ebe ọ bụ na wetu oge nyedebe gị bụ ka ị wee lụta unu gbaa moto gbaba ọsọ insecurity. O nwere ife ọzọ mụ na gị na-abụ na aya disema ọya imecha ife a niile ị na-eme na be anyị mụ na gị na-abụ na the same sickness until I got here like this. Ahụ ya ahụ kịta na mụ na gị na-abụ nwee ike anyị ama nwe ego ije obodo oyibo je treat ourselves and onwere ahụ ya yabaghị today kịta na ka eze nwaanyị sọbara sọvụọ ya. Do you now understand? So let me be one like okay. Thank you. Oh yeah, it's Beautiful. okay. Thank you. So do you now understand if you like, get is you if you like
na-akọgheri aghara ebe o nwere ihe na-asọpụrụ oge ịghọtago. Look at na ihe a na-abụ an ancient landmask ịghọtago, a Buddhist temple bụ etu a kịta ọ bụrụ na be anyị na ndị ọha na eze na-represent Igbo tradition and the culture na-eme ọfụma. Do you understand me? All the ancient landmask ndị nọ n'ala Igbo supposed ka agwa ndị mba ụwa maka ya, the history of Igbo people, the history of Nike Lake, the history of Agulu Lake, the history of Omambara, the history of River Niger, the history of Salt Lake, ma ndị nọ n'Ebonyi steeti o, ma ndị nọ n'Imo steeti, ma ndị nọ n'Enugu steeti. Ife a niile bụ ife ndị ọha na eze ndị Igbo supposed na-alụrụ mụ na gị na-abụ. Otu ọ ya awụsọ ntaatị mpụtara ana m ajụ onwe m, isi ọha na eze ndị Igbo kedu ife bụ dị aduti na be anyị n'ife a na-asị na fan, kedu ife bụ dị aduti? Ọ bụrụ langweji anyị ka a na-apụgrade, ọ bụrụ ihe enwe new word like this ka apụta enwe ebe a sịrị dat na abalị ihe afa na isosotin na afịa dịzi ife a n'Igbo langweji sosi na adịrọ. So mpụta sọntat ana m ajụ kedu ife dị ihe a ha na-arụrụ mụ na gị na-abụ. Do you understand? Ihe a kịta ọ bụrụ ka ukwu alụsị adị na vileji. Ebe a kịta ọ dịrọ ka ukwu alụsị na vileji. A na-asa unu isi na-asa unu isi. O nwere ife ihe a kịta na ọ dịrọ ka dati leki vileji. Ife ọ dịrọ ka leki vileji. O nwere ebe ịfụrụ achụrụ aja ebe a? O nwere onye ịfụrụ nwa uyom ọkụkọ ihe na-agwa ndị mmadụ na o nwere ife nọ na mmiri a na-enye ya na abụrụ that na people are coming here. Eh? I'm asking you, onye akịta ọ bụ onye obodo a? Ndị a niile na-afụ kịta ọ bụ ndị obodo a? Huh? Let's go inside. Bueno, la gọọmenti anyị mere ya bụ one day unu ga-aghọta ife a nne. And the gọọmenti ndị na-achị mụ na gị na-agbagbu ndị isi ojii obi ha dị ka chakol. I need to take aka na ife a don't know. Huh? Ịghọta na ife a nne. So you see, and ndị na-achị mụ na gị na-abịa ma that na religion bụ the only tool iji a control ndị mmadụ. Do you now understand? Then abịazie weaponize ya. Then native doctor anya nzu nọrọ one side ọ na-asị gị na o ji wee bụrụ na nke nwa ga-emele gị nke nwa ama mmele gị. Do you now understand? Ya wụ their temple. Ịghọtago? So weaponize ya that na-etu ihe nọ na ị na-aghọta? Fast may use the camera here. Do you now understand? So ife nji egosi gị ihe a niile kịta aka ị na-aghọta ka obodo si wee dị. Do you now understand? Ndị anyị kịta anaghị efu that na ife a na-abụ tourist place. Mana
ihe na-ewutebe m na sometimes na ndị na-achị m na gị ndị ojii na-achị m na gị ndị a nwere afọ nnukwu bụ na these people will travel abroad fụ ka obodo ndị ọzọ si function but when they come back implement ife niile afafọ na abroad payala eme ịghọtago because na fa that na ọ bụ na fa mere ya mụ na gị na-abụ ịmana anyị ncha niile ga-ala ịla. You don't understand? Like a politician now can move around here without escort. You got to go. But to buy, but Lazarus more cardiac obodo anu, onwere security uchi. Mana inwe for Lazarus more kana buy bo oguna mgba. Any politician bịara obodo akịta onwere polisi ga-esu ya na akwụgharị. Mma boss ọ ya ama boss. You got to na. Ọ bụ na ọ grab ka ọ ebu ka mbụ kwe grab the same thing onye ọbụla dị for nobody send you. Ịghọtago because obodo a nwanne commit crime apịa gị nga ga-apịa gị ya that is ụwa gị ọzọ ịnụ crime ịlachapụ ọsọ ịnọkọtalụ asị gị na one group of people nọ n'ime ọfịa na fa bụ egbe na-eteretin village na fa wubon you ị na-agha ala ọsọsọ na Nigeria ka ị ga na-afụ such thing. Only Nigeria, you go to see rubbish like that. Apụtala ndị mmadụ asị na ibu egbe nọrọ n'ime ọfịa. A na-apụọ mmadụ, akpọkwa family a na phone, communicate with the family, akwụọ ransom. Ndị amịrị fafa anara the ransom, ma mechaa ya survive. Ha! Mana obodo bongo tiri eti, maka chika nna agba bongo tiri eti. America bịa karịa out activities. See yet nobody knows. In Ayotana, nobody knows. One nobody tileti na bodo tileti. Bodo tileti una. Bodo tileti. Forget to bodo tileti. Bodo tileti. Ona yadeba. All bodo amona gana bonimi. And then the pastor and the native doctor putaziwe and they use advantage of that na inwere ọrụ ịghọtago na inwere ọrụ na-use advantage of gịnị na inwere ọrụ inwere good hospital ka m gbaga advantage of na-eteki ebe ị nọ inwere ọrụ ịgụchara akwụkwọ ịkpọ certificate ka na-akpagharị bụ na ọ bụ na gọọmenti na-eme ọfụma. You understand me? Ọ bụ na gọọmenti na-eme ọfụma ịgụcha akwụkwọ supposedly inweta ọrụ as a citizen of Nigeria. Kama anya sebazie that na the pay in a earn eburu ibu. Mana an average citizen of this country kịta na-alụ ọrụ every month. The minimum bụ na at least oge earn go up kịta mpenya bụrụ $400. Do you now understand? Wishi na ba ya ọfịala gị nwe alụ. Ọfịala gị nwe alụ ịgụcha akwụkwọ n'ogbe job. Then now for a job after the government created that enabling environment for you and I. Now, ndị otu mmiri nwụrụ na ndị na-eme ife spirituality pụtazi a na-agwa gị ka agbara gị afa ka amara ife mere gị na ịda aga n'iru na steeti ịma na gọọmenti fail to do the necessary things ha needed ime the basic need of life ha solve belo gị ya nwanne mbọsị alụghị anya gị na be anyị ọ bụ na ijiri fọnd ka ị ga-aghọta ife a na-ekwu anọkọta sị na kidney gị na-efelu obido zara gị alụ ndị na-eme ihe spirituality wepụta gị aka ọ agwa gị na anyị ekpochiri gị onunu nwere ife fama a na-akọ ọ analị gị ego asị gị ekpochiri gị onunu analị gị ego asị gị na anyị agbaghị onwu analị gị ego asị gị na ị na-eri na nrọ ihe nji agwa gị ife a bụ what I know what through my journey n'aka these people ịghọta na my journey n'aka fa ị na-aghọta dịnụ mpụtazie gwazie gị sị gị na ife a niile fọrọ ndị a na-eme bụ wayo ọrụ ka a na-atụ gị na mmadụ ga-apụta like ihe a mmiri nwere na pol na eze nwaanyị sọbalị nne ya nwaanyị jere obodo oyibo bute ego na to nwefe nchọrọ ịkọwara gị onye Germany na onye nọ na vileji gị mmụọ ndị Germany a na-agwa ha na mmụọ Germany na-abịa obodo the only ego ha na-abịa Africa eburu bụ our resources through our collaboration of our government.
then mmadụ na ozi ya na village na-agwa gị na nne nwaanyị eze sọbarị na-eji obodo oyibo bute ego nata and ị na-ego ụdị are you not daft? Mana agba egbe na village gị today wara ọsọ, mana ị na-agwa m na spiritual na control physical. Mana ndị Fulani ihe si mee mbata village mụ na ga na-abụ today kịta agba egbe tawu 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 onye ọbụla agbara ọsọ. Does it make sense to you? Look at Edo State for example. Look at Edo State for example. Jee furu the kind of napping of people kịta a na-anụ n'Ekpoma. Ụmụ nke very dark man post recently. Jee ebe afọ. Do you understand? Do you understand me? Again, all the alụsị niile deity niile ahụ nọ na-adata Ekpoma afọ achụnwụrụ ndị na-anapụ ndị their own citizen. Kịta a na-ayọ enyemaka gọọmenti. Na-agwa gị na ekwefuru ụwa m na gị na-abụ nọ mbọsị ọbụla ị understand this world a ị ga-enwe peace of mind, live a long life. Nọchala ụmụ gị n'ụwa jewalị mgbe ị ghọtara na mmadụ ebuchi ibe ya na-etughị nọkịta na-anụ ịda n'ụzọ na mmadụ ga-agbatara gị ọsọ enyemaka na onwere spirit ga-abịa onwe okwu si kpọọ okịta na mmụọ ahụ nọ na vileji gị na-akpọ maka ya were ọsọ view ife ga-esi evugo bụ onye ọbụla nọ nso na around you ife ga-agbatara gị ọsọ enyemaka. Do you now understand? Nwere mmụọ na enigwe ga-abụ kịta ịyaba alụ ka mmụọ abịa tinye anọla kidney n'ime gị. Ịghọtago? Onwere mmụọ bụ kịta na onwe ka heart gị si wee nwee problem ka mmụọ abịa tinye anọla heart n'ime gị. Ịghọta na olesi na ndị gụrụ maka ya bụ ndị dọkịta na ndị sayentist nke fa wepụtagoro mụ na gị na-abụ na-eche nke esi ọ bụ na enwe problem. Do you now understand me? So abịa were ya wee zọba gị ndụ ọ gwụchakwa ahụ ekwesịghị ya ife a niile ị na-akọ na Bible farasi. Don't worry, ime onwe nwanne gị n'obodo oyibo na ịkpọọ ya jụọ ya ya na ife a niile ị na-akọ na Bible na ndị obodo oyibo a na-akọkwa ịghọtago na onwekwa obodo enwere tradition and culture. Nwere tradition and culture bụ people's way of life, their identity, their ideology. Do you understand what I'm saying? Mana mmadụ ijizi that na religion ya wee na-enye gị hope, I suppose ozi ị nọ na that kind of religion. Religion ọ bụla ị nọ na ya today kịta ụlọ apụta na-agwa gị na gị kweta na ọ ga-emele gị anya nke nwa ga-emele gị. Do you understand me? Ma ọ bụ na ị nọrọ na moto like this inwe accident na ọ ya abụghị ya portion. Nwanne m ọ na-agba ebe bụ that na steeti mụ na gị na-abụ ndị road safety ada control drivers. Moto na-agba n'ụzọ anyị road safety ada control rie male standard of moto. Ndị na-ebu ibu how many kilo are supposed to enable all these things are that work, speed kilometer are supposed to na-agba n'ụzọ, all these things are that work. Onwe ka ife si wee mee gị n'ụzọ today, there is no emergency, there is no ambulance, then mmadụ pụtazi ọnọrọzie one place na-etake advantage of ife a niile wee na-agwa gị na o nwere mmụọ ga-esi ebu na o nwere mmụọ ga-azọ gị ndụ na o nwere mmụọ ga-enye gị prosperity na o nwere mmụọ ga-achụrụ gị ndị aka na oweri chụọrọ gị ndị iro mere gị nta mere gị moloko. Nwanne m pụta ebe afọ ife anyị ji akọ ife a niile because of na Nigeria is not functioning properly like a country. M na-agwa gị the truth. Ịghọtago? Mbọsị ị ga-emebido imetụta bụ ka ị ga-aghọta ife a nnukwu mana ọ bụrụ na ị ka nọrọ n'ife a ebe a na-akọlụ gị you no go understand them na you no go understand them, so ọ ga na-afịa gị arụ to comprehend. Ma ịghọta na so ọ ga na-afịa gị arụ to comprehend. Like na etu a things wee bata kịta n'ime ebe a kịta na-afọ ifu leki ya ọfụma. I now bought a ticket to enter inside here. Do you understand me? So I now bought a ticket. It's also generating money for them. You got that? It's okay. So I'm just telling you for you to free yourself from superstition, illusion, fiction, and the theory that fall inside the religion, superstition, religious belief. You got to go. Ị na-azụ afịa, o nwere ike 1 million ma 2 million ka iji azụ afịa mana ị na-eje akpọ afa na-achụ aja ka ị wee dị successful. O nwere ike biznes ya enwere enough capital
ị nwere enough liquidity na line ebe ị nọ nwere ike ịnọ with some ndị importer. How will you move forward? You will not move forward because line afọ ị nọ esi uchụlọ gị ife a niile bụ ife onye na-eme business na-aka create. Like kịta na January ka anọ na December nwere ndị spend excess if I suppose they spend. Do you understand me? Ị na-alụ village gị o nwere ike 5 million ka ị ka ji eme business na-eme turn up na December kịta ya na January bido gobe block mana business ị na-eme ka need the money to even survive. Mana ibido go kpọba block na village gị ịma na ife a bụ waste of resources because ebe ahụ ị na-edebe ihe a o nwere ego ga-generate gị. Business gị ka is struggling to survive. Then echi niile ọ bụzi anya rụchala unu afọ isi na o nwere nwanne papa gị nọ na village na-eme gị ife a niile nwere ife na-eme gị mana ọ because of gịnị mismanagement. Ihe a niile bụ ife ọ ga-abụ ị na-erizin properly nọrọ na calculate onwe gị before you make a step gbakọọ na ife a nwere uru dị na ya ka o nwere ọghọm ga-adị n'ife ị na-achọ ime ọ ka onye ma ife si eme ife ịghọtago. Ma ọ kịta na ị na-eme business kịta onwe ka isi ịnọbụ na 5 million with ya business nọkọtaruo ihe ichie nweta ihe dịka another 5 million ọ bụ 10 million. The same business ga-aka need even fund to strive. Do you understand me? Na iwepụzi ya 5 million afọ kịta anyị wetara suppose you invest na business gị more to start progressing or even moving forward. Iwepụ na 5 million na business aka na struggle then echi na izu na abụọ nwee ka ife si mee business ga-esi na o nwere ndị gbara gị attack. O nwere ife gbara gị attack mana ọ because of gịnị mismanagement. Do you understand what I'm saying? A na-ana village a na-akpọ okwu deti December ị na-spend ego suppose you spend. January ị ga-akwụ ụgwọ ụlọ ọ bụrụ na ụmụ gị nọ school ị ga-akwụ ụgwọ school. E nwere a lot of expenses na-echere a lot of people na January. Ife a niile gbakọrọ ya mana ife ị na-target gorugo deti December. After deti December na you now start facing the main challenge. You got to go mgbe ahụ nweziri ka ọfụba gị ọfụ ị na-spend ezi ego ị suppose you spend. Ịghọta na be anyị na Nigeria nwanne ọkpọ ka a na-akụ na Nigeria so onwe ka isi wee dị opportunity wee ka nwụọ nwanne kwere chisiri ike ebe ahụ the same fish n'ihe ọ na-gbasara ya money ya fọndụ ejikwana ewetipụrụ maka Chineke elekọta na be anyị wee nwa korapsụọ ka ị ga-aghọta na abalị dị egwu. I'm telling you the honest truth. Etu ị nọ kịta na ị nọ na be anyị na ịnwegide wee ka nwụọ ịgha ikpe obi wee ka nwụọ wee nwakọta anwa wee mee mistake wee kopụ Chukwu okike ha oge a ka ị ga-ama n'ụwa bụ ogwu akwa be anyị inwe anwa survive ọ na be anyị ka m gbago ma ọ bụrụ na ịmalụ inwe anwa survive ọ na be anyị nwee aka ala diet to the extent that na before iwepụ ego gị mara ebe ego afọ na-aba. Nwee aka ala diet to the extent that na mmadụ yọọ gị ego mara ebe ego afọ na-eje because o nwere ego ọ ga-abịa iwepụ like this ọ bụrụ waste of resources gị nwa na-ewepụ yourself need that money. The same fish to the extent that na people ga-asị gị that eat the same fish with your own money. As far as Nigeria the concern failure to do so that people have in a feel in a help will pull you down gị na final aba nọrọkwa the same level. Ọ kaala gị mma na papọlụ gị na the same fish mgbe afọ ị na struggle to survive then ị survive ya come and carry all of them along no problem. Ife na afa ga-echefu ife niile afa gwara gị mana fadogide gị dọtuo gị na afa na ọkwa na the same level nwanne fa ga-akụkwa gị ọnụ ego gị niile ebe ka ọ dị kedu ife iji wee mee. Be anyị bụ ebe ọ ga-abịa nọ ịdị extra careful because the economy is not favoring anybody. Do you understand me? The inflation is not favoring anybody. Akwụmụfụrụ ọkụ gba na bara ugwu nwanne anyị nọ na China na-azọ ngwa afịa ọ nọ n'ime ebe ahụ wee nwụ. Kedu maka ụmụnne na-atọ onye gwara fa na fa ama nnọ wee fụdisi ihe mụ na gị na-abụ kịta na-ekwu okwu a
they will not believe it. But not because of the situation and the condition of that country they fucked up. Do you understand? And then that need family will chief and a ọ bụrụ that na ịnụ voice nwanne anyị nwoke ahụ si China wee bata na-asịgodo ọ bụrụ na ego bụ the problem na ọ ga-akwụ m ya bụ na abịa zọpụta ya, mana ịfụ that na that situation afọ ịfụrụ ọ nọ ebe a o nwere eni aja ị chụrụ ma ọ bụ mmụọ nsọ gị ka ọ ga-eme ka that guy pụta die. That is where I'm going. Ka ịghọta n'ụwa a na ife ọbụla ị nọ na ya bụ nke nwa nke ọ dịrị ife esie mbọsị ọbụla reality of life jamụrụ gị as a man, ife inu na-ebunye n'ala strategize ya, mara ebe ị nọ wee mee mistake, mara ebe ime italia na ebe ime italia nwanne onwere mmụọ nọ enigwe na-eme onye ọbụla anything. Ife mụ na gị na-abụ na efesi na Nigeria because of failed leadership. Ife iji kịta agba ọsọ na village gị maka insecurity because of mmadụ ibe gị, and ọkwa mmadụ ibe gị abụ gọọmenti ga-put stop to that insecurity afọ ị na-agba ọsọ maka ya na village gị today. Na ndị Igbo anyị gbara kịta na Disemba gbapịa ya ọfụma, a lot of our Igbo billionaires wee nata maka Cubana chief priest ma this guy onye interior kele ndị befa ife. Do you understand me? Ma Obi Cubana mere a lot of our people bata because of gịnị na gọọmenti anyị bịa tinyekwe more pressure ebe ụmụnne m na-aga na-abụ na-achụsi anyị n'ala Igbo nọ, onye ọbụla agba ọsọ, onye mere na some of our Igbo people batara. Mana oge ụmụnne m na-aga na-abụ ma ndị otu gentle ma ndị otu enye terrorize gharị kọmuniti anyị, mmadụ one ka ị na-afụ na-abata na ịghọtago. Ọ mmadụ ka a na-aya n'ụwa, ọ mmadụ bụ ekwensu, ọ mmadụ bụ ajọ chi, ọ mmadụ bụ ezigbo chi. I'm telling you, ịghọta ya like this, mmadụ that nwere spirit na anywhere na-eme gị anything. You understand me? Ife na-achụ nwoke taa ma ọ bụrụ ihe nwanne mbọsị ị ga-amadụ ihe, ị ga-aghọta ihe a na-agwa gị na ahụ nwa kịta na-ahụ itinye dị ka 100 million. Then ọ bụrụ na ife ị na-agbagbu gị korora, jee buru ife dị ka moto gbagotiri ife dị ka 20 million bata average gị, nya bụ that na insecurity ka na-edistọb. Ị ga-afụ ndị ya nọ somewhere kpara nkata ito esi wee buru gị nata gị 20 million. Mgbe afọ ife ị ga-emezi ịgbakwuru gọọmenti chọba sekuriti gị agaghị gị, ma ebe niile ijere chụọ aja, ma pastọ ji kpere gị ekpere, ma mmiri enwe ilo nwanne, ma ọjị nwa asọbara ịba na ya, ịfụ na ihe niile a bụ waste of time because ndị ga-eprotect gị bụ polisi ma ọ bụ amị. Gwa m eni pastọ sicha, gwa m eni pastọ na be anyị today ịma na-emove around sọsọ ya. Gwa m eni pastọ na be anyị today upon all the mind that boski bahose. Gwa m eni pastọ ị na-anụ afịa na be anyị today etu odumeje nọ na odumeje ama na village sọsọ ya. Do you now understand? Mana a na-agba gị na enwere ndaboski nwee gịnị ịghọtago. Iwọchi ya all the native doctor niile ọ ga-akwa na ya akwa na-eji security were aga. Many of them are moving around with ndị police, mana a na-agwọrụ gị ọdeshi, a na-agwọrụ gị ọbara ọha, a na-agwọrụ gị ibubo. Agwara gị ife a niile bụ superstition. Ịghọtago. Ife ihe a niile ji esel na be anyị today because of gịnị failed government. Do you understand? All failed government. You want to go? Failed government. But like in this country, Kitana, Vietnam, that na Nigerian resources. That is obodo Afro the Nigeria anya resources. Man obodo a na-eti 24 hours of the day. Man abalị. When they na-arụ all night. When they na-arụ 3 a.m. 4 a.m., 5 a.m., 6 a.m., 8 a.m., 9 a.m. We try to schedule of work si wee dị on Odifa for the state in on yani today. True onwe go Odifa ha etu ọka bụ capital. Now that kind of system or the buy Enugu or the etu afọ Abia state or the like that.
Imo State or like that. Because every down street in Oboda no camera dey everywhere. Enweghị ike commit crime n'obodo a kịta anaghị free. Police na gbapụrụ n'obodo a before achọpụta na o nwere ife commit. Ị na-aghọta? So kedu ife mere foreigners ji abata n'obodo a? One, because na enwe peace. There's nothing like a threat to life. Do you understand? Investor ọbụla na-abata obodo anụnwa, one na life ya dịgodo guaranteed. Business ya dị secured. You got that now? There is steady electricity, uninterrupted electricity, 247 electricity. There is running water. There is a tide road every street in Oboda. Do you not get the point? The best thing the Nigerian government that will do for you and I, number one, you will take go to steady electricity. Steady electricity get reduce unemployment, reduce insecurity. Because it's you know and you want steady electricity. And a lot of entrepreneurs who need the electricity to survive. Do you now understand? Then when steady electricity, you can be able to put camera na street unu, ebe ọbụla unu bi, na estate unu, ọ na-arụ ọnụrụ onwe ya. Inwe steady electricity, you feel that na some things na-abọda mụ na gị na-abụghị reduce. Ị na-aghọta? Another one we nwezi ike ikwu eziokwu ka a stop insecurity kpatakpata. At least ọ dịgodo ya dị ife dị ka some percent, because onwere obodo mma as in all the free of crime. Obodo ọbụla nwere anya na ndị mmadụ ga na commit crime because onwere obodo enwere prison, and you know na prison afọ ị ga-afụkwa the citizen of that country ka ọ nọ na that prison. Do you now understand? So onwere obodo dị free of crime, even in America, ma Canada, ma obodo Eriza, ma China, ma Indonesia, every European country today, ịbata na their prison, ị ga-afụ their own citizen inside there na commit one crime to the other. Igbu mmadụ ma ọ na-emere nke ọzọ, mana the rate adị too low. Ama m ịghọta ife a na-ekwu. Mana my message ebe ị nọ today, m na-achọ ka ịghọta ebe a. Pụta n'ife a na-agwa gị na o nwere mmụọ ga-enye gị ọganihu. Ha! Ihe m ji ekwu ife a bụ ife m nọ na ya nị. Nwanne m, ịbata ndị a n'aka ị ga-agbakọta afa. Especially na ọ bụrụ that niile realize na fund iji eme business ya adịrọ ọlụgo enough to that village, to that business to survive or to strive, because business need ife a na-akpọ liquidity. Ọ bụkwa na business ị na-eme na bongo today na inwe no the liquidity ya eji wee na-atọn up, that business will never move forward because ị na-agba moto. Do you understand me? Ị ga-akwụ ụgwọ ụlọ, ị ga-eri nri, enwere other expenses na-adapụta, you go do am. Ị na-aghọta? So ihe na-emekarị ndị be anyị affect, especially ma ndị gbaa boy, because mụ nwa agbara m boy. O nwere ike after the set and done, ego a ga-enye gị ama ndị enough for you to move forward. You will just the struggle. Ịghọtago? Ọzọzi ọ bụla na ịbụ onye na-emete ife spirituality, or ịbụ onye na-ejetebe dibịa, or ịbụ onye na-ejete na nke pastọ. Pastọ ga-ebido gwaba gị na ife na-eme isi na village unu na nna one day you will understand if I go with it about that, man. One day you will understand that. You understand it. One day you will understand that. Oh, I just want to feel very dark man who may be my ife na-eme na-ekpo ma ebe ọ sị na ndị amị gbara onye na-eme protest egbe. I just watch the video nlecha ya sị oh Nigeria will just fucked up country maka Chineke ka nna agwa gị. Ma anyị nwa na-achị achị, ma our military, ma our police, ma road safety, ma navy, ma Gaddafi vigilante, ma governors, all our politicians, everywhere they messed up.
Everywhere they messed up. Do you understand? Gwa m ife onye amị na-eme na street. Eh? With the life arm nation. Gwa m ife onye amị na-eme na street. In a functionable society. Gwa m ife onye amị na-eme na street to the extent they gbagbu somebody na-eme protest. And nke a bụrụ izizi nke o ji abịa ebuo. Since nji wee nọ n'obodo anyị have never seen onye amị na street. Police pasef afụbara m ebe polisi bụ ebe akwụgara na street. Na ife polisi ji akọntrolu ndị mmadụ bụ whistle. Do you understand me? Ị na-agba n'ụzọ onwe crime committed, ewere kamera were plate number gị ịchọta gị afịala na-alụ na because na plate number information dị there. Itikwara that number gị ahụ na system. ID card gị obodo isi wee bịa. Everything about you agba there. So they don't need the stress bịa na-awụgharị asị na a na-achọ ịghọtago na onye si na ịmọzi na ịkọmiti crime agbaba ọsọ n'oge. Do you understand? Ma ọ bụrụ na field clear blọg na a na-achọ gị achụ so yara across border maọbụ airport befa. Do you understand? Na ị gafelego before fa wee notice ya na imere ife enirele ihe eji wee je nga. Do you now understand what I'm saying? So onwere straight ịbịa chọ gị na ịbata nnukwu moto nwere time nnukwu moto ji abata n'ime city, especially ndị na-abịa drop afịa ndị mmadụ na-eyuzu. Nnukwu moto a na-agba n'ifi oge ndị mmadụ na-agagharị ọ n'ime abalị from ihe dịka 10, 11, 12, 1, 2, 3 ọ na-ewetakwa aka 5 o'clock in the early morning. All this big truck na anyị na-afụ na-adabụsị ndị mmadụ na be anyị a stop eyuzubezie small bus wee bido na-edistribute ahịa. Do you understand me? So enwere mmụọ chi ife a kịta anyị abụghị maọbụ kịta na o nwere ife na ị na-aga n'ụzọ kịta daa kpọkwa ambulance kpaa within a space of minutes ambulance abịa ebe eburugu gbaa bujegodugu ụlọọgwụ nyegodugu treatment before ekwugo okwu ego. Do you now understand? Mana ụmụ ife anyị na-adọrọ be anyị ambulance na-agbakọta n'igbu nwa moto niile na-agba n'ụzọ onye ọ na-ekele ambulance gafee. Do you now understand? Akwa obodo Nigeria ka wee nwee resources, both human resources and national resources. Do you understand? So the problem n'obodo abụ that na there is no work for especially anyị nwa bụ ndị ojii. Ịghọtago olesi na ụfọdụ na-abụ an expert ndị a na-emekarị ife IT nọ into IT coding all these things. Ndị nọ into IT ga-aghọta ife a na-ekwu. Ịghọtago mana ụmụ ife basic work anụ ma ọ ndị befa na arụ ụmụ ife niile olesi na ịbịara obodo afọ ime biznes gị imecha biznes gị ji kwụ nwayọọ naba. Do you now understand? So mana ihe m ji akọwa n'ụlọ ihe a niile bụ ka ịghọta don't allow anybody to deceive you. Nwanne m na-ege m ntị. Ọrụ adịghịkwa na most Asian country. Asian country ị ga-ejekwa mbọ ọrụ karịkwala South Korea, Japan, nwere ike kwuo okwu manage Hong Kong or Taiwan. Do you understand me? Na ọkwala ụmụ ihe Cambodia, Laos, Miami, Thailand, Malaysia, Vietnam and Afia bụ Nepal, Indonesia na Bangladesh, India. Ụmụ ife a niile imeje ebe ahụ lesin chọrọ ime ife street. Some of unu na-eme ife street ga-aghọta ife a na-ekwu. Ọ bụrụ na ị chọrọ ya nke tata nke echi and nke tata nke echi ahụ ịchọkwa ya chetakwa na nke tata nke echi ahụ na nri ya abakwa ime ma ọ bụkwa dat na chances ya adịla ọrụ gị. Do you understand me? Because they know they pray when it comes to ịtụ mmadụ nga from 13 years, 15 years, 20 years, 30 years depending on the kind of ihe nwetara gị na ya. Ama m ịghọta ife a na-ekwu. So onye na-agwakwa gị maka Asian country na ọrụ dị n'Asia jụkwa ya Asia. Ọ bụ Asia karịkwa ha South Korea, Japan. Ị nwere ike manage Hong Kong because there is also means of surviving na Hong Kong ma ọ bụgodu that na ọrụ adịlọ.
nwere ike pịawa hustling gbukaba some things na-esend by ma ọ bụ na ị nwere trustable somebody na by ị na-aghọta. Tụ akwa ka ọ dị na China ọlụ adịrọ na China mana there is means of surviving na China ịghọtago because of business especially inwe mmadụ na be ga na-agwa gị eziokwu. Your surviving in China is very very high ịghọtago na most important thing bụgodu ị nwekwara onye ga na-agwa gị eziokwu na bongo because most thing na-eme ndị be anyị na abroad especially Asian country bụ inweta trustable somebody na be anyị like mụ ma ana m agwa gị out of experience. The first month m mekiri ebe a nara m n'iyi because enwere m mmadụ na be anyị ị na-ebunata afịa na-ele afịa were ego na-solve their problem na-agwa gị na ego adịrọ until m wee batazie ebe anyị oge m na-agwa gị ya sef enwere m akwụkwọ na batazie ebe anyị meti onye mụ na ya na-abụ m biznes nwanne m ka anyị chekie a na-asara m aka ndị understand m ngwaahịa yara afụ ngwaahịa ego kwana a na-agwa gị na ego adịrọ ihe a bụ major problem a lot of our people nọ na-Asia na-face na-aghọta. So iburukwu ya eburu na ntị ịghọta na azụ ahịa ada m advice onye ọbụla na-Asia tinye na-azụ afọ ebu na be anyị olesi na ịnụ nwaanyị na be anyị ma ọ na inwe nwanne nwoke ma ọ bụkwa na ịdị ready that na every year ma ọ bụ every 2 years na ị ga na-ana bongo ịghọta na so that is it my people. So one thing you need to understand about that no destiny gị bụ n'aka gị ka ọ dị nke ọbụla ị na-eme gbasibe mbọ ike na ya na the transparent, the consistency, no retreat, no surrender ịghọtago gbasibela onwe gị mbọ ike ijezi na-enye mmadụ ego na o nwere ọrụ a na-alụrụ oge were successful such thing adịlọ. Ọ bụkwa na ị na-achọ travel outside Nigeria go to the embassy ayala ataghị ata there go and ask for their requirement. Ọ bụgoro na ọ bụrụ gị nwa ga-emezie na tagha requirement at least onwegoro agent gị na ya na-abụ na aka anything ịmara ego ife ị na-aje maka ya ka agent a hapụ iri gị ọrụ and iwezi na paspọtụ gị jee nye agent n'aka ifefe ji anara gị paspọtụ a ka e wee nwee ike ị na-awụgharị gị. O nwere ndị be anyị bụ na agent eji na paspọtụ ha for over 1 year agent has no right ijide paspọtụ gị if you need a ya data page. Do you understand me? Mana be anyị na a lot of us lack if a na-akpọ information nwanne anyị na-ataghị ata na dị mbasi ije ebe ahụ ask for the requirement. Ọ bụrụ na relocation ka ị na-eji ime ha nwere requirement. Ọ bụrụ na tourist visa ha nwere requirement. Ọ bụrụ na visiting ha nwere requirement. Obodo ọbụla ha nwere embassy na obodo gị because of this ka ha ji wee nwee that embassy. Ị na-aghọta ife a na-ekwu all because of it ka eji wee nwee embassy. Iru ebe afọ ya na-ataghị atụ ife na-eme lot of our people na a na-atụ egwu o nwezi ike because of that gbajere pastor. Some of the pastor jicha paspọtụ ụmụnne m na gị na a na-emere ha ekpere ịghọtago ijegoro rụwa ọrụ mmiri chụwa aja ka e wee nye gị visa why not na dọkụmentị ị ga-eji wee pass godo the interview ma everything if I need from you adịboro complete gbajibegoro na ị na-arụ ọrụ mmiri if that na ịrụcha ọrụ a niile without you providing the necessary the necessary document ị needed for gị nwa family grant gị that visa ị nwebere ya mfu that na ife a niile ị na-eme n'akụkụ mmiri ma ị na-ejekwu pastor you just waste of time. Mana problem unu bụ that unu ada like ndị na-agwa unu eziokwu ịlikere onye ga-apụtara unu na-eselu superstition to you nọọ nke a ka ọ ga-abịa ime ka i wee survive ọ nalegodu wee ego nwa dibịa na-agwa gị na ọ chọrọ ime ka i wee bụrụ ọgaranya mana ọ dịbụla ka Dangote mana ya na Elon Musk ada ama aka mana ya na Brigade ada ama aka ya na Obi Kubana ada ama aka n'ego ya na ọga ndị ọga bata eze n'ukpo onye Mongo na ada ama aka ya na ọga ndị ọga Peter Obi ada ama aka mana ọ na-achọ ime gị ọ na-achọ ịgbara gị afa chụọrọ gị aja na mmiri ka i wee nwee ego. After Satan done kedu ego ị ga-enwe? Ị rụọ ụlọ gbaa moto gbaba ọsọ insecurity
then ọ bụkwa na ọ lụchara gị ọ gazilele gị asị gị na ọfọtụ gị na imere ihe agwa gị mee. Does it make sense to you? Ị ma na some country na-abata obodo mụ na gị na-abụ today on a visa na arrival, some of them free visa is because of the way their government is a function, the kind of kpalifa na-ebu. Mana ihe mere na mụ na gị na-aba na-enweta visa on arrival or free visa to some country today because of the way government system is wee dị. Look at South Africa. Ụmụ country kịta South Africa na-aba for free, mana mụ na gị na-abụbụkwa onye South Africa cannot enter it for free. Etu a ka ọ dị Ghana, etu a ka ọ dị some Morocco, some countries in Africa today nwere country fa na-aba for free. Mana mụ na gị na-abụ cannot enter it for free because of the system mụ na gị na-abụ si na ya everywhere they protect. We are not being sincere to ourselves. You got to go. Ọ bụkwa na unu ga na-ahụ nke bụ eziokwu na unu achọrọkwa na no problem. The picture for me that I will do. Ị na-aghọta? So ọ bụrụ na unu chọrọ ị na-anụ nke bụ eziokwu na na-anụ unu achọkwa na no problem. My message na Facebook mpụta agwa gị the honest truth. Olu gị nụ olu gị nọrọ na social media na-egefe ntị a na-agwa gị na nke nwa ga-asa obodo problem. O ji wee bụ na ime 40 days and 40 nights problem will solve. Do you understand me? Keep on believing them. Go to her. Go to her. Đi xong chưa? Na-aghọta? So ọ bụrụ na ị chọrọ ị na-anụ nke bụ eziokwu na ị chọrọkwa na no problem. Ama m na ị na-afụ ndị na-abatasị ebe a. Do you understand? Aghọtago? Bịa na-enegharị anya. Do you understand? Bịa na-enegharị anya. Nke mụ na-aga na-abụ ụwa pụta agwa gị ọ bụrụ nọ na mmiri be anyị dị ihe a na one lake na be anyị ịkara efugobe ndị eze nwaanyị anọrọ na-aga n'ịkpọpụka ọnụ elu na-ebuni fanta nwa onye ọcha lụrụ ka a na-agwazi gị na ọmama ịwọta nọ na mmiri ife na na-eri aṅụzi. Fanta akwa onye Germany lụrụ that Fanta. Mama gị nọrọ 100 years before ndị ọcha ndị mụrụ mụ na gị na-abụ anyị bụ their descendant. Ndị mụrụ mụ na gị na-abụ anyị bụ their descendant. Fama ife bụ Fanta. Fama ife bụ Fanta. Fama lọ n'ife bụ Fanta na mana today unu na-eyuzizi Fanta eme ife mmiri. Unu na-eyuzizi Fanta were eme ife mmiri. Na ịghọtaghị? Unu na-eyuzizi Fanta were eme ihe mmiri. Hey, n'iba ọzọ wee ya ahụ laafụ ụlọ ebe apụtọ ka ife ahụ na-apụtọ ka abụ ụra atọ. Fanta nwa onye ọcha lụrụ onye Igbo pụtazie ebe ọ na-agba afọ achụ adọ sị gị na ihe egote Fanta gote Coca-Cola nọ ife eze nwe ife ahụ eji wee jele gị na mmiri. Chineke meela anyị ebere. Chineke meela anyị ebere. Chineke meela unu ebere. Mmiri nke ndị obodo Asia ma ọ bụ obodo Europe bụ ebe a na-apụta nọrọ for meditation, thinking, for get together, look around. Nke be anyị bụ ebe a na-apụta akụ mgbịrịmgba, uyoma na-ebe everywhere. Innocent uyoma ọkụkụ enwere ihe ọma. The only thing na-benefit n'ife apa na-emewo azụ nke azụ ga-elu maọbụ nke agụ iyi ga-ata. Do you understand me?
ị na-afụ kịta na a na-agba tiketi were abata ya, mana leki bụ unu bụ apụtalụ agwa gị na o ji wee bụ that na ya o nwere onye nọ na mmiri. What surprised me here bụ that na negoro anya kịta na mmiri a, ihe a bụ this lake ya na divers na around one, onwere ebe a gbara gada na ya. Do you now understand? Yeah, the same lake ya nọ na village, mana the difference ebe a na gọọmenti bịara ebe a clean ya, mee ya ọ bụla a peaceful environment, bụ that onye ọbụla na-achụ aja achọrọ ịfụ ya ebe a. Anything ọbụla wụ ya spiritual belief, religious belief, mee ya na ya house. Do you understand? Ọ bụrụ na chọọchị ka ị na-aga, kaa ya n'ime compound chọọchị gị. Do you now understand it? Ihe ọbụla bụ ya spiritual beliefs bụ personal thing ka ọ bụ. Do it na be gị. Don't use it to disturb others. And this is how it's supposed to be. Ị na-aghọta? Ife ọbụla bụ practicing gị, that you are self-belief. Because also na be anyị ka ọ ya pụtara efu ebe mmadụ ga-asị gị na ọ encounter Jizọs, pụtazie na proclaim gị na Jizọs ji wee sị ya, na-ese nwaanyị mmiri ji wee sị ya, ọ pụta na public na-agwa ya ndị mmadụ. Do you understand me? Na gị nwa ọ na-agwa ya, how do you know na onye na-agwa gị ife afọ enwere mental problem? Like the one from Ghana pụtara na-agwa unu na akwa ebonu a ka a na-akpọ ya. Ebonu ya ka a na-akpọ ya na ebonu a ka a na-akpọ ya. Ebonu a pụtara ọgwa agha that na Jizọs kwere ya lụọ ọgbọ. Somebody will just come out and be claiming something, na-push the narrative to people to believe. Mgbe o mere ihe nwa na-encounter, you are not there. You know nothing about ife ọ na-akọ, mana because of na amụrụ na belief system, you don't believe go the thing without asking question. Do you understand me? Apụtara na-eselụgharị one kind of narrative, na-eyigharị ndị mmadụ egwu. Receive Jesus or you die. If I have been a very big threat, somebody supposed to you can never move around this country and I want them to receive Jesus. Or if you don't receive Jesus, you die. You don't dare try such thing. Or if you believe, will not condemn also. Now I want them more than the only way. You don't do that. You don't. You got to go because you are supposed to be something personal. Believe it. Don't get one makisi where got here. And I got believe only your one sorry believe. That is your business. Only know business again. But if it has an public credit, then push that narrative that oh now who's be successful. You don't do that because now government in the system is face again. Oh, do you understand? Government in city goes the system in face where I want. If you want to be something, you go to the school. You will procedure. If you want to be a doctor, you go to school for be a doctor. You try to pilot. The system did there. You try to go. The system did there. But on my reporter already so they say look at one kind of belief when we reach. You can't believe it. Let me zoom this. If you know what the ụlọ dị na center mmiri nwere house na the center mmiri.
na-aghọta nwanne m si aghọ sie n'ezinụlọ ọrụ ọhịa m nwa na-ekwu na soshal midia sie n'ezinụlọ ọrụ nke ọbụla ị chọrọ ime go and ask question. So ị na-anụ ife m na-ekwu so nke ọbụla ị chọrọ ime na ask question, jụọ ajụjụ, mee research, ịghọtago ọ bụrụ na ọ biznes ka ị chọrọ ịbanye ya research about it, ask question, the necessary fund nwere ike ipush that business, location ebe ị na-eje emekwana the business, ndị ga contact na ife suppose ime o nwere mmụọ na enigwe na-eme onye ọbụla emete m. I'm telling you for the fact. Ịghọtago some of them may feel that na m na-ekwu ife m na-ekwu because na onwere ife mma gbasara ife a niile mana they don't know that na mụ na fa nọgo ịda out ife a m na-agwa gị. Let me give you one assignment. Ọ bụrụ na dibịa ga-afụ tinye nọmba ya, agwana ya onye bụ, were ofu onye testie ya ịfụ that na onwere ụzọ ọ na-afụ. Etu a ka ọ dị pastọ ife niile fa na-eme na Baịbụl aka atọ. Mbọsị ọbụla gọọmenti mụ na gị na-abụ steepụ up jụọ ime the necessary thing fa needed ime na every society ọbụla fa na-agọvan ifo na fa enwere power. I'm giving you another example. Charles Soludo nwere oge ya na ndị ekwulọbịa na-agbalị na o nwere arụsị n'ochiri ụzọ and enidiri ka arụsị abụọ ka e wee rụọ ụzọ. Then ndị na-efe arụsị a bido na-akọ jargon, Charles Soludo gbafa nkịtị. After Satan done emechara ihe niile emere, emechara buga data arụsị ma ụzọ a chọrọ ịrụ. One thing you need to understand ife n'ụwa bụ na human being dị in charge here. Onwere any power nọ n'ụwa karịrị human being apart from nature. Ụmụ ife natural disaster, fraud na anọkọtara enu na earthquake na-eme, na anọkọtara enu na hurricane na-eme, na anọkọtara enu ụmụ ihe anụnwa dị out of control of human being. Do you understand me? But anything ọbụla ị na-afụ n'ụwa mụ na gị na-abụ nọ ọ nke human being chọrọ etu a si wee si debe ka ọ ga-esirila ha. Because ụwa na ndị Igbo si na ọgwụ ada atụrụ ọla, ọgwụ ada atụ gọọmenti, arụsị ya amaghị, gọọmenti amara ife bụ arụsị. That is why ya abụ kịta na onwe ife mere gịta ejebe kọtụ, kọtụ a na-ekpe ikpe arụsị unless na ijere into tradition. Do you now understand? So ife ọbụla ị chọrọ ime n'onwe gị today, plan about it, ask the necessary question. Ị chọọ ime travel, go and do your research maka country ị na-achọ ijeni. Akwa ifuru ndị a na-akpọ ndị agent na bar, ndị a bar another bandit. I'm telling you. And you need to be careful ebe fa nọ. Ịghọtago? Some of them ị ga-enye ha gị na fa ga-ekwucha okwu obodo ị chọrọ ije anọkataluo like this ọ gwaghị n'obodo ọzọ bụ ife dị available and na ị ga-anarị ya because na ị go frustrated na nwa ji kparị gị efubere kparị gị anya and ọ narịgo gị ego. Ị na-aghọta na so ghọta ife a m na-ekwu ma ọ bụkwa dat na ị chọrọ ịma nke bụ eziokwu. Na ụmụnne m mma ejedebe ebe a obere oge m ga-abakwa another life for another location. Emesịanụ ma hepụkwa m share this video. Udo dịrị nwoke dịrị nwaanyị. See you soon.